Akwụkwọ Nyamma Ezikiel isi nke 14. Ụfọdụ n'ime ndị okenye Izrel wee bịakwute m, nọdụ ala n'ihu m. Okwu Jehova wee ru m ntị, sị, nwa nke mmadụ, ndị ikom ndị emewo ka arụsị niile ha baa n'obi ha. Ọ bụkwa ihe ịsụ ngọngọ nke ajọ omume ha ka ha tinyere na ncherịta ihu ha. M ga-emekwa ka ha jụọ ase m ma ọlị? N'ihi nke a, gwa ha okwu sị ha, otu a ka Onyenwe anyị Jehova sịrị, onye ọbụla n'ụlọ Izrel nke na-eme ka arụsị niile ya baa n'obi ya, nke na-etinyekwa ihe ịsụ ngọngọ na ajọ omume ya na ncherịta ihu ya, wee bịakwute onye amụma, mụ onwe m bụ Jehova ga-aza ya dịka o si dị, ya bụ dịka ịba ụba nke arụsị ya niile si dị, ka m wee jide ụlọ Izrel n'obi ha, n'ihi na ha esiwo n'ebe m nọ ghọọ ndị ala ọzọ site n'arụsị niile ha. N'ihi nke a, sị ụlọ Izrel, otu a ka Onyenwe anyị Jehova sịrị, lọtanụ, sinụ n'arụsị niile unu chigharịa, sikwanụ n'ihe arụ niile unu chigharịa ihu unu. N'ihi na onye ọbụla n'ụlọ Izrel, ma ọ bụ onye ọbụla n'ime ndị ọbịa nke nọ dịka ọbịa n'Izrel, nke na-ekewapụ onwe ya n'iso m, wee mee ka arụsị niile ya baa n'obi ya, nke na-etinyekwa ihe ịsụ ngọngọ na ajọ omume ya na ncherịta ihu ya, wee bịakwute onye amụma iji ase banyere m n'aka ya, mụ onwe m bụ Jehova ga-aza ya n'onwe m. M ga-edokwa ihu megide onye ahụ, mee ya ka ọ bụrụ ihe iju anya, ka ọ ghọọ ihe ịrịba ama na ilu. M ga-ebipụkwa ya n'etiti ndị m. Unu wee mara na mụ onwe m bụ Jehova. Ma onye amụma ahụ, mgbe a ga-arafu ya, o wee kwuo okwu, mụ onwe m bụ Jehova arafuo onye amụma ahụ. M ga-esetịpụkwa aka m n'ahụ ya, kpochapụ ya n'etiti ndị m bụ Izrel. Ha ga-ebukwa ajọ omume ha dịka ajọ omume nke onye na-ajụ ase. Otu a ka ajọ omume nke onye amụma ga-adị, ka ụlọ Izrel wee ghara ịkpafukwa ọzọ n'iso m, gharakwa inwere njehie niile ha, merụọ onwe ha ọzọ, ha wee ghọrọ m otu ndị. Mụ onwe m ga-abụkwara ha Chineke. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Okwu Jehova wee ruo m ntị, sị, nwa nke mmadụ, mgbe ala ọbụla na-emehie megide m n'imekpu ihe mmekpu, m wee setịpụ aka m imegide ya, gbajiere ya mkpanaka, bụ achịcha, zite oke ụnwụ n'ime ya, bipụ mmadụ na anụmanụ n'ime ya, a sị na ndị ikom atọ ndị a bụ Noa na Daniel na Job nọ n'etiti ya, ha onwe ha ga-eji ezi omume ha napụta naanị mkpụrụ obi ha. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. A sị na eme m ka ajọ anụ ọhịa gabiga n'ala ahụ, ha wee gbaba ya aka, o wee ghọọ ebe tọgbọrọ n'efu, ghara inwe onye ọbụla na-agabiga ya n'ihi anụ ọhịa ahụ. A sị na ndị ikom atọ ndị a nọ n'etiti ya, mụ onwe m na-adị ndụ. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Ọ dịghị ụmụ ndị ikom, ọ dịghịkwa ụmụ ndị inyom ha ga-anapụta ma ọlị. Ha onwe ha, naanị ha, ka a ga-anapụta, ma ala ahụ ga-aghọ ebe tọgbọrọ n'efu. Ma ọ bụ a sị na ọ bụ mma agha ka m na-eme ka ọ bịakwasị ala ahụ, m wee sị ka mma agha gabiga n'ala nke a, m wee bipụ mmadụ na anụmanụ n'ime ya. A sị na ndị ikom atọ ndị a nọ n'etiti ya, mụ onwe m na-adị ndụ. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Ha agaghị anapụta ụmụ ndị ikom na ụmụ ndị inyom, kama ha onwe ha, naanị ha, ka a ga-anapụta. Ma ọ bụ a sị na ọ bụ ajọ ọrịa na-efe efe ka m na-eziga n'ala ahụ, wee wụkwasị ha ọnụma m n'ọbara, ibipụ mmadụ na anụmanụ n'ime ya. A sị na Noa na Daniel na Job nọ n'etiti ya, mụ onwe m na-adị ndụ. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Ọ dịghị nwa nwoke ma ọ bụ nwa nwaanyị ha ga-anapụta ma ọlị. Ha onwe ha ga-eji ezi omume ha napụta naanị mkpụrụ obi ha. N'ihi na otu a ka Onyenwe anyị Jehova sịrị, a ga-esikwa aṅaa napụta ya ma ọlị, mgbe ọ bụ ikpe m anọ jọrọ njọ, bụ mma agha na oke ụnwụ na ajọ anụ ọhịa na ajọ ọrịa na-efe efe ka m zigara na Jerusalem, ibipụ mmadụ na anụmanụ n'ime ya. Ma lee, ndị gbapụrụ agbapụ ga-afọdụ n'ime ya, ndị a na-eme ka ha pụta, bụ ụmụ ndị ikom na ụmụ ndị inyom. Lee, ha na-apụkwute unu, unu ga-ahụkwa ụzọ ha na omume ha niile, e wee kasị unu obi banyere ihe ọjọọ ahụ nke m meworo ka ọ bịakwasị Jerusalem, bụ ihe ahụ niile nke m meworo ka ọ bịakwasị ya. Ha ga-akasịkwa unu obi mgbe unu na-ahụ ụzọ ha na omume niile ha, unu wee mara na ọ bụghị n'efu ka m meworo ihe ahụ niile nke m meworo n'ime ya. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta.